Bishop Emeka Okwi anya kanugi nantanya kanugi iye Chineke kwadoro anya ubegi nantanya kanugi iye Chineke kwadoro wenye ndia Papa weraka giziwa weraka giziwa weraka ginebemo weraka giziwa Makanda osini gawu achokwa nke ejere hosita na taki na-eme your Thanksgiving of that day the house were gị maka na etu aka akwamozu gị aka dị mana Chineke jụrụ ajụ o wee sị ka o mee ndị iro gị vam n'anya oke ndị n'ime gị onye ọrụ ebube chimara obi m All right. Bishop Dr. Emeka Nwankpa coming on stage. Okpukpe ndị n'ime gị onye ọrụ ebube chimara obi m biko were aka gị zikene m onye ọma were aka gị tebe m mmanụ a inyere mmadụ ka onye ruo m ochikodo biko were aka gị nyeme m eze ma amaghị m ihe ga-eme echi otu ngozi ga-esi bịa n'ọdị gị n'aka asị m anya ka hụ gị na ntanya n'ume gị ihe Chineke kwadoro nye ndị ya nwa Chineke fụrụ n'anya anya ume gị na ntanya ka nụ gị ihe Chineke kwadoro nye ndị ya Papa were aka gị si ụwa were aka gị si ụwa eze were aka gị nyebe m were aka gị si Commissioner for Women and Affairs and Social Welfare were aka gị si ụwa maka na onye zubere ọnwụ bishọp onye ahụ emeghị ọfụma chacha Your Excellency onye ahụ chekwara echiche ọfụma Thanksgiving mara mma Thanksgiving mara mma ka anyị na-enye taa na so Thanksgiving mara mma Thanksgiving mara mma ka anyị na-enye n'ihu ya onwe ihe ego ọ bụghị isi beria ọ bụghị beria bishọp ka anyị na-emezi celebration time kama celebration time yes ọ bụ ya ka anyị na-eme taa onye na-eri ego na-anaghị ego kama celebration time Sambe ọ bụ ya ka anyị na-eme onye na-eri ego na-anaghị ego ya mere ife ndị ego fetuana ọ nọkwa n'ihe a na-eme n'ọsọ n'ihe a na-eme bishọp ga-adịrị m ndụ onye ọma bishọp ị ga-adịrị m ndụ taa onye na-eri ego na-anaghị ego Chukwu zitere gị ana India ga-eje mee operation mana elụzila na India bishọp nọ n'ọgbọ ndị tọtọ cheki chọ nweghị na onweghị ihe na-emezi maka onye agwọrọ agwọ ka ịbụ bishọp lee nwa agwọrọ ọrịa ka ịbụ nye ihe ahụ mgbanwee ihe ahụ chenji amaghị ọya ka a na-eme let me sing the song. Thank you. Mmanụ bụ tuwa kenengi maka ị na-eme ife silisi eme na-eme onye na-awụ ego na-abụ ego n'ọmọ nwanne mmadụ ya ahụ chenji amaghị lenu Paula Silas nọ n'ime ụlọ mmanwụ Grace is speaking. Grace is speaking. Grace is speaking. Ya ahụ mgbanwe. Amagetu ngesi puta n'ime ụlọ mmadụ mana ha nwere onye bụ
Grace in a poor one. Grace is speaking. Grace is speaking. Yes, I will best in the Nigwe, Sister Nimosia, Amaki, on a woman. Ossy Muolokwu on the stage. Paula Salas, where she roots and Allah. Pula Chibanu, Chimesila Hosonke, Agasila. God bless you. China Canibole, get on some love. Oh, get it in Dunu, Barage woman. Oh, yo. Come and appreciate him now. The youngest old man. Yo. No one the way was here. Makano Gosua Karakambewa, Ogosirim, Shima Gosua Karakamoya, Omere Sekese. Ego. Emeka Nwankpa Dem my own. Yes, I'm a bully with Simenu. Ayo, Omere Sekese. See that game, no one me and Nacho, Ogosirim. Yes, Sebu Karakame. Bishop Emeka Nwankpa. Bishop Nwankpa. No, Gosiwa Karakale. Ayo. Second. Olandi Rigega here. Second. A big. Sharon. I don't like this, please. Now. This is good. Enjoy. This is it. Chomale. Sharon now. Sharon now blessing. You see Nike. Sometimes century yes. Yes. At this feet. Yes, I'm been on a village. You see Nike. Honorable Bishop Dr. Emeka Nwankpa, Your Excellency. Hey, Grace DJ Cherekene. It's 19. The great commander. 2007. Cherenunu Kamkukenoku. 2007. Oh, can you be nota? Even see did that time. And I say I can make a guy. Leye Jega Dokuari. Manatata Guinea Mena. Nesenya no more Kifunu. Emeka Nwankpa Matego. Daddy. I'm messy with Soyaro. The next governor of Abia State. Bye. Honorable the next governor of Abia State. Abu Mukuru Yeku. Yebela Nana Merchine Kanunum. Ayo. Shama Chamale. Uchokia. Otuigi. Ebube mmiri nilani. Osugi jinyage kenegi. Sometimes century penage money confused. Makamagi mebege bido wenye wekele. Ye tambe no repeat ebu apu. Faju wa machuchu igabu kwa mmadu. Yesina ma conductor na newi. Haju want this man iga succeed kwa. Manatagi ni na menula ni tae. Ina ngokoro manu sonne lisine fere. Maka ogosi wa karakameho. Ogosiri. Chuma gosi wa karakamo. Yes, I'm a bully with Simenu. Yes, I'm a gosi wa karakame. Oh, yo. Happiness in them. Happy in them. Happy in them. Polo Ohakwe. Wherever you're not gonna
na nwa kalia iji ya takwa n'oche yi maka na iburu nwanne n'iburu ozu ụmụaka ọ bụ na nwa dị too much dedi chi ya takwa n'oche yi maka na iburu go okenye na iburu ozu ụmụaka ndị na-achụali ego n'ụwa nọ ya agago steeti ka o nwerenu onye bishọp onye mam agago moto ka o nwere n'ụwa nụ onye bishọp onye mam onye na-eri ego na-anaghị ego agago nenu n'onwere n'ọnịchanụ onye bishọp onye mam gọvanọ of Abuja mayanụ prezidenti mayanụ naanị etolu ife tolu onye tolu ife n'ọnọlụ ya nụ onye mere nke ọma ka mma na-abịarụ bishọp le onye ọmamụ bishọp le onye ọmamụ bishọp le onye ọmamụ bishọp le onye ezi omume mmalụ waghali na adịghị egosi mmadụ egosinụ bishọp le onye ọmamụ bishọp le Bishop le Bishop le onye semume mbalụ nwaghali onye semume mbalụ nwaghali Bishop Doctor Bishop Emeka Nwankpa onu mekene eze ka anyị si ekili ya ekili welu nwayọ na-ete n'egwu na-aga ezi oyibo bishọp onye ma njejeje n'ụwa akwa gị ka anyị jejeje na na akwa gị ka anyị jejeje na na my love bishọp onye ma ọlị na alụ na n'ifulu ya n'ibe Chukwu okike meli ibe Chukwu okike meli ibe Chukwu okike meli nori ka nne onye ma bishọp ya Sele, sele, sele. Sele, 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 sele. Agini. Aya. Hey! Yo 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 yo. Yo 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 yo. Yeah, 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 yeah. Yeah, yeah, yeah. Yeah, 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 yeah. Bishop Nwankpa no mam. Bishop Nwankpa no mam. Hey, Bishop. Say. Still on stage with you. Ossy Muolokwu. Ogini. Olunwayo. Ogini. Iwe bara. Nekene mana na-ekwu okwu ya kosi agbanu. Nekene kosi ete n'egwu. Nekene kosi ayolivanu. Nekene zigbo mmanụ anyị. Nekene new gọvanọ anyị. Nekene kosi aganu. Nekene kosi ete egwu. Bishop. Hey! Anebuchakwara mpa. Bishop Nwankpa. Ossy Muolokwu anabago Nnewi. I'll drop this microphone now because I want to go. Anamagafa. Na alụ no ya dịrị gị na mma. Ifi mele mụ n'enu ụwa no ya dịrị gị mma. Onye na-eri ego a? Chama me bịa nara ekele m. Oti mgbodo mbọ Jizọs odogwu n'agha. Oti mgbodo mbọ onye ọma. Oti mgbodo mbọ Jizọs odogwu n'agha. Oti mgbodo mbọ onye amamule. Oti mgbodo anya n'elu obi m. Onye nche mmanụ mma onye ọma. Oti mgbodo mbọ Jizọs odogwu n'agha. Oti mgbodo mbọ ewuchi m. Oti mgbodo Jizọs odogwu n'agha. Oti mgbodo. Ebiko. Eyes.
Daddy, gbachabeni gbagokwanụ nke amara o. Amara maybe na aga nunu. Bịa n'ụgba nke amara o. Imanga febe o. Ke ndị ashebi ya bịa buo ni umbrella. Aga fe na ebe o. Ke ndị ashebi. Amara O is coming to stage. Sister Amara O on stage. After Sister Amara O, Abraham, Captain Abraham Edozie, get ready. Sister Amara O is coming to stage. The Amara O of because when they tara fruit salad, nebe erikwala sauce. Lekwegi ka iji osola agbala. And the game we take a catch out of pick and drop. Sister Amara O on stage. Kedi my media boy, be a picture or dizzy. Ihu Emeka Nwankpa. Since 8 years in Anu. Sister Amara O ngwanu Daddy, can I say picture? Bishop Dr. Emeka Nwankpa. Today is your day. Daddy, can I say no picture? Police be around so come out now celebrity. Idiotic idiot. Police will it security or walking a pump chono kara. Daddy wa mo zega wompam kame naga mo mata prala bossa sege. Ega already na beg in Jesus' name. Wo come and kuria ho ya lajo. Sister Amara O nya one or two no. All right, Sister Amara O is on the podium already. Ladies and gentlemen, be ready to welcome that wonderful singer. That gospel artist you would like to hear one-on-one, do it. Unjeno, Amara O ngwa, you have the stage. Wanyi omana torri ni monye nwai lenu ka wanyi siade wanyi na maronje kerowa wanyi kadika chisike ya original daughter of Zion Ave